Ka go ta akwụkwọ bute oche. Nwere ihe ga-etere m nda. Akwụkwọ kwa. Asụma akwụkwọ kwa weta ogo. Weta newspaper kwa. Si ya weta akwụkwọ na asụma akwụkwọ kwa. Akpọgola ọlụ isi na-ebugola ọlọ nta. Chapa akwụkwọ chape. Achọrọ m ka ị dere m leta. Ebidere m leta dehụ kwe ya edehụ. Leta na ị ga-edere m mgbe emere ka mkpụrụ edemede gịrị gbaa kịrịkịrị. Dee ya ka ọ gbaa opuru. Nụkwuru ihe m kwuru. Mkpụrụ edemede gị let it be under opuru. Asị m let it be under what? Opuru. Yes, ya bụ ka ọ gbaa dị mkpa ka o nwee swag. Ihe ọ pụtara. Ị ghọtara ya na? Dere m hello. Papa. Hello. Ọ bụ ya ka na-eji ebido leta. This letter itself, the thing don't even have address. Doesn't have body, doesn't have aim. Ina asị na nde alo nke go self nkeji elo akpụ elo gari man ife ndị olulu anụ a ina dị mmakwa ha self. Oh hello. Oh hello. Oh hello. Hello. Arapụta ire. Awụdị m onye posh. Ha nchawa otu ihe. Ma hello, ma allo. Ha nchawa otu ihe. Otu onye ụla shiri sọkọmpụta n'ime ya shi otu sọkọmpụ out. Allo you agụdị m anwụ na m chọrọ ime ọrụ ala megbu onwe m. Onye ọrụ ala kwere ya mee. Awụdị m na ọrụ person. Ihe m wụ ordinary person. Chief nkata ka m wụ. Chief eshiri eshi n'ala Igbo. Dere m allo ngwa ị na-akọrọ m ihe ọdụ. Daalụ. Idele. Hello ni tete kule obote kan ese de. De ko e ko bo pro. Soromo lolo chid na mfo. Sorom lolo. Soromo idele. Soromo lolo. Chede. Na miwo. De na miwo. Then na mewo. Mewo chief imo worldwide. Okay, nwa amụrụ n'ala Egwe. Na ego m kpe ekele butere ya ezi nwa. Lolo Chidi Roslyn ihe ahụ n'ike. Okay, nwa amụrụ n'ihite ugbo. Nwanyị ọma. Nwanyị ọma, nwanyị bekee. Onye ha na-akpọ ya nwanyị bekee. Ugo chapụrụ achapụ apụ n'anwụ. Ojoko. Ezi nwanyị one of n'ihi. Ọ ihe ndị yutu obodo ha shiri ihe. Ndị yutu gbakọlala aka ote ma ndị nwoke ma ndị nwanyị ha atọkọla aka ote ma bụrụ ezi nwanyị one of n'ihi. Yeah. N'ihi ọ bụ ihe ọwụ. Ojoko. Nwanyị ọma rịgbịrịgbịrị. Mama nọ mama. Hey! Nna ya kwanụ. Nna ya. Mgbe mpaghara ndụ kwanụ. Nwoke na kwanụ oke mmadụ ịgarute na YouTube ọma na amị. Na YouTube ọma. Mpaghara ndụ onye na-amadụ onye ọwụ. Nwoke gbagidere mbọ. Reshi ọmụrụ. Chineke sikwara otu ewurugo mmeri tibe nna ya ga na alaeze nna gaga n'ọga amadụ m ọnọ n'aka anyị o ọnọ n'aka ekpe mana ihe mmawo na ọ nọ n'alaeze nne ya ekwena mama ya wụkwanụ ele ahịa Rosanna ogbenye alọ ihe ahụ n'ike Rosanna ogbenye alọ ọ nọ ugbu a 98 years nkwakpọ nwaanyị akpụtụkwa nwa gengem kwụrụ Rosanna ogbenye alọ nwaanyị ọma oteka ọ na-acha na-enwe nwa papapapapa Chidi bụrụkwara nne kpọfeta ya US ebe ka nne ya na nne ebi ebe obere oge ba nne ebi 100 years anyị ga-agba ịsọ ọ ga-eme ncheta ọmụmụ nne ya 100 years ya anyị niile oke anyị si gbakọkwa ka anyị ga-esi agbakọ maka atụrụ nwaanyị na chụrụ ya na alaeze nwaanyị ọma dị gbụrụgbụrụ Chineke gosi ote were ndụ nye n'elu ndụ nwunye ya nwoke kwa n'ụgwọ m
well ahia chief Benedict ehi ahụ n'ike etu ekwan ko so te jiri mu ne nwoke jiri yo te jige na ya ba mere ya jifete ụmụnne ya abụọ so kpọfetele nne ha mụrụ ha itoolu ya na nwunye kwano chide na gwa ihe nwa ya nke asa 7th child of her mothers oh ihe ọwụ 7th child of her mothers oh ihe chide na ọwụ nwa ọma gawa no school ga nwatakịrị ya wapụ na anwụ ugo mara mma nwaanyị ọma ya kwupụta hapụ na anwụ taa ka o mege birthday o mere nyaahụ 23 of August mana taa ka m chetara ya gbam n'obi Papa, oh, 23rd of August. 22 oh time ma 23 o ma 23rd o as far as etigre na 20 we third ma wetara ewe ikwuru tige na aza ha ncha wotu hime ihe mmadụ na-ejem ya mụta nwa edighi school asị nwa m kam ga mụta bekee karịa ma ụdị ihe ọjọọ si ejiri akparị m 23 of August ka o mere birthday mana taa ka m chetara say no day is late birthday na ọ ga-celebrate for 1 week ebido ụnyaahụ a ga-celebrate bido week na abụọ so no time is late as far as mụ nwa chetara ewu ise ya good luck Chineke nna ga-emere ihe ọma obi n'igwe lekwe lọọ Rosalino ojoko nwaanyị ọma hey ugo ọcha mara mma gị kpụrụ enyi anya ote ya kpughebe ya ebe elu ya na ote ya na anya ote ka ndị nkụzi nwaanyị ọma Chineke ga-agọzi gị ebe ilecha ndị ọmụmụrụ gị nọsọ mba nne gị mmadụ na-eji amụta nwa ya mụta nwa ga-ele ya nka asụ ogbenye alụdị di mụta nwa ụmụ mara mma mụrụ obi Chineke enedi na-eli ya na nka ọkwa ahụ ugbu ọkọ na-akọ ha bịba ihe ọ na-amụgwule mana Chineke werele nwa ya nwaanyị Rosalino si ya mba nne m ya bịago ga nne ya obi nne dị mkpa Chineke gọzie nne ogbenye alụ ọkpara Chineke gọziere m nne ogbenye alụ gọzie ya ọ ga-adịrị nne m mma ọ ga-adịrị nne m mma Chidi ọ ga-adịkwara gị mma Ojoko ọ ga-adịkwara gị mma na bedide ga ọ ga-adịrị gị mma ezi nne ka ị bụ Chineke nna gọziwe gị ebe ị lechara nne gị dị ndụ ị ga-adịkwa ndụ ụmụ anọ ma ị mụrụ ndị nwoke atịo na otu nwaanyị ha niile ga-ele gị nka otu isi ele nne gị nka otu ha ga-esi ele gị nka onye ọbụla sị na ụmụ gị agaghị ele gị nka onye ọbụla ya gbabiri nwa na gị izuru ike dem the person dee ya Papa, dezie nugunu n'ụlọ nka ekwubere ihe dịre kamgbe nnetụkwa na alụ kamgbe okotuma ihe na-ekwure kamgbe ide die Papa, all these stories like akụkọ ifo anụghị na-akọ kamgbe over 30 seconds ka na-akọ ihe anụra amụnụ nọ oso n'ife m na-ede eche m na ife na-agwa Chineke ya mere nwaanyị what you are telling God to do this thing do for the woman. Lolo, oge marketing no dey kufu soka ka be put there down into writer. Give marketing dey kufu soka. Papa, oh writer, put you down into writer. I'm so talking what? That you do what? No dey kufu soka say dey no let us ngey man. Give marketing. Give not all alone. Papa, may go ani nigo. Papa was in computer, one computer. Oh, ijiri manyo. Iko to olu nye ofu one by one. Nde to olu go. You na photo. Come here na number 1. You ma so ni na photo. Awe you go taka. O ka be ku me ku tapi akuku ka wa tsa. I me be ku ka ko yo tot. I am not into slow motion. I want money kantaka. Get some market na ku so ka ka be. Mo di hidre. Papa she ni fini na ko wa ku ifo. Ina as in you're narrating this woman to me. Can marry me there. Papa, I'm not Ejimu. Even no need na muri odi akoga kanti piega na muri one makatu kasi ado beke no. Eh? Are you under your head? Imu kwanya? Masim de tunu po. Get out of my face. Papa, there is a little issue. Nonsense! Huh? No, I didn't go come back. They don't let that. Give that down. More. I'm not a slow writer. You know, kind.
ventilator. Why my mother? Why you mother na phone call? Oga baka boku ndumọdụ, baka boku ndumọdụ. Anyị n'ụdị okwu ndumọdụ advice ọ na-adị enye m. Enye m advice na kwute enye m n'ihi. Sị m ọ ga-adị mma, ọ ga-adị mma. Chineke lekwa m na ihe na-adịzaga mma. Gị dere m ya ka detuore nwaanyị mmadụ, detuore m ya obi. Ka m ọkọtụ gị nọtụkwa na alo. Nkwufusi alụ ka kwufusi ya. Gị nọ ga-asịrị m bekee. Gị na-agịde da m edere kama m jọọ nụchie ya. Gị ga-ede m jọọ nụchie ya n'ọlọ ga-anị ya. Then you. N'ụbọchị Rosanne m ewuli iwe. Ọwụ ụmụazị ugbo ha na-enye mmadụ anọ ya nsọ ntụ dị ha. Mgbe ịkpọtụrụ ụmụazị aka na na-adịkụzi m English. English ọ bụ esi m bidoro English m bidoro ka m ga-etete. English asị asụtụ ọwa anyị gwawo ndị memiri emi. Happy birthday my lord. Nwaanyị ọma. Ugo mara mma apụ n'anwụ. Anyanwụ ụtụtụ. Nwaanyị obi ọma, nwaanyị Chineke bụrụ sakrament dọgị ya n'obi. Nwaanyị nwere ha atọ ntọpiti. Ya wụ obi gị uwe obi amara, obi ọkụ, asị m obi ọkụ, obi lọrị. Chineke gozie ego. Ya mbido celebration bụ ibido bedo ebido. Chukwu ga-enye gị ndụ n'elu ndụ. Afọ n'elu afọ. Ọ bụrụ na otu isi eleta nne gị n'ala Amerịka, otu ekwe ụmụ gị ga-esi eleta gị n'ala mba ụwa niile. Ihe nọ bụ Amerịka ya dịgote, ị ga-aga iji iputu. Ị ga iji iputu. Gị gakwa na Germany ma agakwala mgbe ị ga-eji maka aka ntị. Adịkwala gị ịgata ahụ. Ara nwoge agakwala na Yam Festival ịgawa Germany. Gaa onwe gị mgbe ordinary time mana ịgakwa nọrọ ntente. Emekwala esi imejọ ha na ndị Igbo na maka chịkwa ọkpọ tụ ka ndị Igbo anyị onye ọbụla chọ ọkpọ akahụ gị. Adị onye rụrụ asị ebe ndị Igbo na ya nọ na biti. Biko ịnụkwa happy birthday my lord. Ojoko happy birthday. N'ihi happy birthday. Nwaanyị ọma 1 happy birthday. Ezi nwa amụ n'ala Ihitu Uboma happy birthday. Ọkwa gị leziri nne gị ogbenye alụ Rosanna happy birthday. Oke nwa Rosanna mụrụ amụ gbọọ ya bụ yiri nne gị nwaanyị ọmarị nwa gbịrịgbịrị. Oh, happy birthday. We wish you everything life has for you. Beautiful things. You will live to celebrate your children, and they will see you at your old age. They will surround your table. You know, ha gbakọ tebụl gota ha rịrị aga aka n'isi awọ. Ya mgbe m gụrụ n'egwusi nne m ga-abụ isi awọ, mama m ga-abụ isi awọ, ị ga-abụ isi awọ n'aha Jesus. Thank you, happy birthday from this wonderful personal. Yeah, personal, no nanum. I deserve my personalities. So happy birthday from this wonderful personal. Then from Chifimo Comedy, all of us over here, we are wishing you a long, sweet, good health and prosperous birthday. You continue to celebrate. Life has a lot of good things in stock for you. Thank you. Thank you. I know. I know. Damn the devil. I know. Alright, thank you very much. This is Chifimo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you.